Ụwa m, ụwa m na-agọzi m gị maka akwụ dị elu anaghị ekwe mbulite nke ị nyere m. Ụwa m, ụwa m na-agọzi m gị maka akwụ dị elu anaghị ekwe mbulite nke ị nyere m ka ngọzi. Ị nyere m ka ọ bụrụ ọmụmụ chai. Akwụ dị elu anaghị ekwe mbulite. Ụwa m na-agọzi m gị, agọzie m gị maka ngọzi ọma nke ị nyere m na mụ bụkwanụ nwa bịara ije. Ọnụ m ejula n'akụkọ okokoko ọja halitere m olu gị, fulitere m mmụọ m ka m dewe ụtọ m dị na ntị. Ụwa bụ oriri mana ama ndị anaghị egwuru mmiri egbutere ọka. Ọja fulitere m mmụọ m, ma fulitekwara m mmụọ ndị nke m, ndị hụrụ m n'anya. Fulitere m mmụọ ndị odogwu ike ga-eji eme ọnụ. Fulitere m ya ka ọ dị m ụzọ maka na iro m ha.